Igbo bụ Igbo ekene m ụnụ nke onye chiri ya zelu ma ọ nọ n'ụlọ ma ọ nọ n'ama ụbọchị tata maara anyị niile mma. Tata o nwere ajụjụ m chọkwara ka m jụọ, a sịrị uche onye adịghị ya njọ. Kedu mgbe anyị ga-eji wee mata ma ọ bụ kwete ma ọ bụ ghọtakwuo ọfụma oge anyị nọ ugbu a ife bụ ọrụ ndị igwe n'obodo anyị? Kedu mgbe anyị ga-eji wee mata ife bụ oke na ọrụ the traditional institutions na our communities? Mgbe niile ezu ohi anyị akpọba gọvanọ. Ama m na gọvanọ bụ onye na-akọntrol polisi, but ọ na-ichelo si na ọ bụrụ na igwe tinye aka, obodo ọbụla nọ n'ala Igbo ichekwa ya ọfụma first ga-abịanwu n'aka ndị igwe karịa aka gọvanọ. Maka na ma ọfịa ma ụzọ dị n'obodo, izite polisi onye Kaduna, onye Cross River, onye Kano, onye Borno oyi uniform bịa si na na-achị obodo, kedu ụzọ ọma, kedu ọfịa ọma? Mana igwe na the local authorities ma every nook and crannies of that community more than any police army. Ife mee ị ga-anọ enwe ife ya ka nnukwu accident n'obodo gburu ọtụtụ ndị mmadụ, igwe obodo ama ntụnye ọnụ, ndị ọchịchị ama ntụnye ọnụ, ndị obodo apụtasị a na-eti, ụfọdụ etinyezi aka were mere kọntent. Igwe agbachi nkịtị, ndị ọchịchị obodo agbata kedu ife ọgwụ mkpụrụ ụnụ? Anọ nkịta a na-ekwu ndị ga-atụ na Anambra ma obodo a ga-ama ntụ na Anambra. Igwe obodo unu okwuru gịnị? Ndị na-achị obodo unu okwuru gịnị? Isi na alụghị ilo n'obodo unu, alụghị ilo n'obodo unu, ọ kwa eziokwu na alụghị ilo n'obodo unu. Ikwuo na ka ị ga-ekwu. Igwe obodo unu okwupụtara ya. Ka m gwa gị eziokwu, tupu ana Igbo adị mma, tupu ana Igbo asị na ana Igbo adị mma, ma nchekwa o ma ọganihu o ma every traditional institution nọ n'obodo ọbụla kwesịrị itinye aka na-ekwupụta okwu. Onye agafego Stone Age, igwe na obodo ama nwe peji, ama nwe webụsaịtị, ama nwe anything ha si na-ekwupụta ọnụfa. Anyị agafego ya, oge elugo oge obodo ọbụla bụ obodo kwesịrị inwe ebe fasi ya communicate to their people, whether na fanọ n'ụlọ ma fanọ n'ama. Social media adịgo, how long ka ọ ga-ewo ndị igwe anyị i-create both social media pages, website, wee na-communicate na-asị na-ekwe mkpụrụ anyị n'ife a na-eme n'obodo anyị nwa, wee nyere ndị ọzọ aka, ma ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ama, itinyebe ọnụ na-asị yes igwe na anyị kwenyere ga ebe ịkwụ ka anyị kwụ. Mana fancha akpara akpa every month akwụọfụ ụgwọ ọnwa maka ha na-eje ajigonalụ certificate kpuchizi ọnụ. Ọrụ mụ na gị na-aba abụzi pụta na-agba gọọmenti mgba. Ị ga-agbanwe gọọmenti mgba as an individual? Kedu mgbe anyị ga-eji pressure these local institutions ka ha mebi federal ụfa? Alụ akarịa n'obodo, igbu mmadụ akarịa n'obodo, nghọtafie akarịa. Kedu mgbe ndị igwe anyị eji tụ ibe ọnụ n'okwu anyị amara ebe ya bụ anyị gaa ya anụ ihe ha kwu, mara ụdọ mkpụrụ fa, mara ndị anyị na-afa kwụ na ndị anyị na-afa na-akwụlọ? Maka na kwa mgbe ị nwere ike na-aba mba n'obodo gị na-ada emeta obodo gị ọfụma, igwe gị okwuru gịnị? Ndị kabinet igwe gị okwuru gịnị? Fancha akpa onye nara gọọmenti certificate narị ya ụgwọ ọnwa, narị ya moto, ọkpa agbachizie gị nkịtị, gọọmenti na-eyi gị egwu ọchọghọkwa ịma. So oge erugo oge anyị ga-abịakọnata ọnụ n'ala Igbo ajụba ezigbo ajụjụ bifo ife agaba n'ala Igbo. Ndị igwe anyị ga-enwe iru nwee ebe fakwụ, iwe mara na gị na igwe gị ọkwụkwanụ, iwe mara na ọkwa ife na-afụ ka nyanwa na-afụ, then ọ bụzi na ọ bụrụzi ife na-afụ ka ọ na-afụ, etinyebezi ọrụ from there. Anyị need ka anyị build from local to up and not from up to local. It's not done. A na-ebido n'ụlọ dịrị mma wee pụọ n'ama. So onye ọbụla bụ onye Igbo chọrọ ka ana Igbo dị mma, na-elu anya na community gị, na-eru anya na village gị, na-eru anya n'obodo gị, chịkọnata from there wee gbagotebe sọsọ nya bụ ntu a ga-esi mee ya ana Igbo agbakọnata ọnụ, anyị enwe otu olu wee na-ekwusi okwu ike, na-ewepụ ya content ka anyị ka na-ekrete.
daalụkwa na ụmụnne m, ọ gwụkwa ka ọ ha m n'ọnụ, nke onye chiri ya zere, o nwere ntị ya nụrụ, uche onye adịghị njọ, ya gaziere gị nwanne m.